Okay, the past governor, when I use eba burumburu, ọ ga-adịrị ya na mma. Chukwu gọzikwa ya. Ọ na-ajụ ihe m ga-eje sị na m chọrọ gị tie nnukwute cross ebe a. Ọ ga-anọ na control ihe niile na-agafe ụzọ ebe ahụ and ihe na-abata na ministry a. Nnukwu cross ọ ga-abụ onye kpọrọ iro tie Jizọs. Ihe a na-ekwu abụrụkwa ụdị ihe a. Ọ bụkwa ụdị nke a. Afọ dị mba afọ ogologo ime cross. Ofe ekwumekwu cross. Nke a karịrị ukwu ebe cross. Mba nke a karịrị mgbọrọgwụ dike cross. Ihe adoration cross. Chineke nyere m aka. A zọrọ ya bụ ekpere asụ hello. Ofu na ekpere ebe ahụ bụ ndị ga na-agafe anya gị na ya bụ crucifix ka ị nere ọgwụgwọ nsọ. Yeah, healing center. Onwe onye ajọ ma o kere abụ onye anaghị ahụ ya ka o were onwe ya. It's all right. Ka ndị na-achọ nwa ga-abịa n'ebe ahụ kpee ekpere ka ha kuru. Okay. Ebe a mere ogbenye ka ọ bịa bụrụ anyị bụrụ ọgaranya n'elu obe ahụ. Ụmụ ogbenye ga na-agafe ebe emema n'afa nna akụ na ụba sokwa ha. Eziokwu. Ị na-anyị hụ na a gbara ya ọtọ n'ọzọ ọzọ obere akwa ekedoro ya n'ukwu. Ka ndị niile ihu ụwa gbara ọtọ. A na-agafe ebe ahụ ya mee n'afa nna eluigwe yiye ha uwe. Is that right? In Isaiah, the ultimate part of it bụ na o bere akwa wee nwụọ. Ndị niile nọ n'akwa arịrị na-agafe ebe ahụ ka Chineke hiche ha anya mmiri. Ihe anyị na-ekwu bụ na anyị kpere ekpere ebe nwoke nọ n'elu obe ahụ. Emume ọnwụ ka e mere ebe a. Nụrụ ihe dadị anyị Mbaka kwuru ebe ọ sị na Chineke gọzie gburugburu anọ ya adịrị gburugburu na mma ọ bụkwa na gburugburu wetara innovation center n'Enugu steeti ọ bụrụ na gburugburu birule tech hub n'Enugu steeti ọ bụrụ na gburugburu wetara steady electricity ọ bụrụ na gburugburu nyere ndị Enugu running water ọ bụrụ na gburugburu wetara international standard hospital n'Enugu steeti na ife Chineke na o ji wee dịrị gburugburu na mma because na gburugburu mere ala ahụ ewedowa akpa simenti akpụrụ akpụ a na-akpọ cross nke ndị ụka bụ na ebe a ka a gwara gị na ọ niile kwasị anya na ọ ga-adịrị gị na mma. Sometime mfụcha ife a ndị be anyị na-aka na m ajụ kedu mgbe anyị ga-apụta na-agbụ a ndị ụka kere anyị and ndị ụka n'isi kịta awụ ụmụ nwaanyị anyị some of ụmụ nwoke anyị ewekiwego up. Do you understand? Mana ụmụ nwaanyị anyị ka ọka ka n'isi kpatụ nwaanyị onye Igbo aka kịta na-asị ya datana ya anụ ya anụ ọsọsọ traditional marriage ka ị ga-eme na ya na-akpịa bụ n'ụka. Akụkọ gị na ya na-abịa change. Do you not understand what I'm saying? Egwegodi na ide eje ụka na ị na-eme omenala. Akụkọ gị na ya na-abịa change. Ole si ndị ahụ filiwego na Chinedu budoziba ka ọ ya abịa kọwara ụda aka afe gebeghị ntị mana ndị aka nọ na Gen Z kọta ụda aka afa sị gị na ha mara ihe na-akọ ọfụnwa ju na ministry na-achọgharị dị here and there. Ị na-achọ dị ebe boys nọ na-enwere ọrụ fa na-alụ gọọmenti adịghị eme ife fa supozuru ime. Anyị kwuo unu gwa unu ebe anụnwa na onwere ife dị iche ndị ụka na ndị politician unu asị that na no politicians bụ the problem but ụka na politician na-alụ hand to hand eji wee keji mụ na gị na-abụ na this country anyị nọ ekenela gburugburu na o wetara infrastructure no because of na adọwara akpa simenti agbara penti wee gwa gị na ekpere ekpere na ya na inekwasị anya na ya na ife ga-adịrị gị na mma. Ọ bụrụ na ị ka believe this kind of thing you can need to work on yourself for you to be free. Help them share this video.